ehe ụtụtụ ọma na ụtụtụ ọma na abọọlachi unu abọọlachi ndị a bụ ndị ọdịnala ekenekwa m unu ekene m unu ụmụ ibe ekene m unu ụmụ igbo ndị ọdịnala ekene unu a sị m udo dịrị unu niile ekene menu kene eke kene orie kene afọ kene nkwọ kene ụmụazị kene ụmụ okenye kene ndị na-emere unu ife kenekwa ife unu na-emere ife. Ihe anyị ga-ekwu taa bụ na ihe m chọrọ ịgwa ndị be anyị maka ndị ọdịnala ya na-eme bụ na ịma agụgo m ndị be anyị mgbochie ha warning echi agwana m ha dọọ ha aka na ntị, unu ejezina na Google eje achọ ihe gbasara ọdịnala. Onweghị eziokwu n'ebe ahụ, onweghị eziokwu dị na Google about Igbo people, not nowhere in Google, never, not today not tomorrow, ị gaghị afụ ya. Ihe m ji mana agwara m na agwasị unu ihe ọbụla gbasara Google enwere ndị nwe ya, ha nwere intention and ambition, enwere ha ji wee dee ya ka ị ga-esi aga na kịta n'ala Igbo enwere eke nwe orie nwe afọ nwe nkwọ, nsogbu adịrọ. Mana njụzie ndị Igbo mmadụ one bụ ndị Igbo ma ihe wụ eke orie afọ nkwọ, ha ga-asị na ha ama ya. Ịma ya mana ụbọchị ụka ije ụka nsogbu adịrọ, mbọsị eji ezu ike bụ mbọsị ụka. Mbọsị eke bụ gịnị? Kedu ihe bụ mbọsị eke? Kedu ihe bụ mbọsị orie? Kedu ihe bụ mbọsị afọ? Kedu ihe bụ mbọsị nkwọ? Ọdọsọsọ ihe ịnọ bụ ihe enwere, there is nothing more nothing less. Enweghịzi ihe ọzọ enwere, because ka m gụbara gị now ọkwa eke orie afọ nkwọ ebe ahụ ka esi wee nweta ma ihe a na-akpọ Aquarius, Libra, Gemini. Only this 14, there is nothing more nothing less. Sun, moon and the star. Onwezi ihe ọzọ. Ndị ọzọ si we interpretation, they are interpreting. Before ndị ochie enwe 7 days of the week, anyị enwere 4 days. Ihe a bụ to bring the celestial power to earth. To bring the celestial power to earth. Ọ bụ ihe mere, that is why bụ eke orie afọ nkwọ emere. Ebe ahụ ka a si wee nweta this 12 zodiac of go and Google it, do the research. That 12 zodiac is within the 4 element, nothing more nothing less. Is within the 4 element. A ga-asị gị air, asị gị earth, asị gị water, asị gị fire. If you go to air, you find it. Ị ga-afụ ya, ị ga-afụ the Aquarius, for the Libra, for the Gemini. Only within the air. Ị gaa na earth, ị ga-afụ the Capricorn, for the Virgos, for the Taurus. Only within the earth. If you go to fire, you will see the Sagittarius, see the Leo, see the Aries. If you go to water, you see the Pisces, see the Scorpio, see the Cancer. That is it. Everything by just so pieces, everything together just to fool you. Atomic theory, atomic element, neutron, proton, electron. And that's all easy. Ha jezie because na ha ma ihe ha na-eme, ha gazie into it. Mezie the science of creation so that mezie the day of worship zoe under government, so that ịma na ọ bụ ngwa onye rụrụ ụlọ nwe ụlọ, maka na otu ha rụrụ dị ụlọ, then build the house, ha wetego the celestial power into their hand, ha na control is the power, then ngwa na onwe gị na-follows that law, ị na-enyezi indirectly that your energy because you represent kpakpando. Igbo ofu onye n'ime that star, Igbo ofu onye n'ime mmụọ ahụ, so mmụọ gị ahụ ị na-enye to them for them to rule you. Anyị nwe mere mbọsị eke nsọ, mee mbọsị orie nsọ, mee mbọsị afọ nsọ. Ihe anyị ji mee ihe niile ahụ to so that we can pay homage to these celestial powers. Anyị eji ebe nwa ya afa oke orie nwa afọ nwa eke. Ihe awụcha to connect that element so that we are the physical being. Anyị nwe na control everything in physical realm. Anyị happy. It dey joke. Once you observe Sunday, you are giving power to those people who found it. That is simple science, nothing more, nothing less. You are giving the power to them. If you observe Eke, you are giving the power to an Igbo because somehow found it, because somehow rode the house. Onye ọbụla rode the house bụ ma ihe a na-akọ. Ọ bụghị ịnọghọ mgbe ịgbazu ịnụrụ ozu ị ga-esi n'isi abụ. Enwere ike a na-ekwu ihe ọgba ga-agba na ntị. Once you observe Sunday, ha zorie under government so that gị na-eme unknowingly. Once you observe Monday, you are giving homage to them.
observe Tuesday, ihe ọ bụla ị mere observe according to that Latin destiny, ọ bụ ndị ahụ merie ka ị na-enye the homage. That's all. Because all ha bring the celestial power here, then bring it down. After say no God supreme being, there is no being. They go and Google being. Go and Google what is supreme in Google dictionary. Or what you know applicable to a physical being or a physical somebody. Somebody can take that honor to be a supreme because I wanna justice, majesty, and they use in a law. Where you use supreme is in law of justice. How can God is able to say supreme? About they use for physical judgment. How can God become being? Kekachukwu ga-esi ahụ being also supreme being. Ihe a bụ ihe na-afụ na Google about ndị Igbo ọdịnala. Asị ọdịnala. So God, Igbo God, supreme being. Chukwu nonsense. Ihe enweghị ihe o nwere ime with ọdịnala biko. Forget about these people. You cannot get ordinary information without aligning with your ancestors. Never ever. I can go to stay away from Google. Google, go there to learn. Go there, just go there to investigate and do whatever. But to just to find your truth there, enweghị ihe dịka truth na Google. Never. Onye ọbụla nwere ike ide nonsense ebe and post to a na-akọ akụkọ. Google enweghị eziokwu dị about ọdịnala Igbo. Never. Ọgọdịghị. Mgbe ndị ngwajekweche eke na jekwe everywhere ị chọrọ ịma about Eke, Orie, Afọ, Nkwọ, Izu Igbo 28 days. All 28 days will natural way nwaanyị na-ebu nwa n'afọ. Ịgụcha Izu Igbo gụọ ya ị ga-agụpụta 364 days. Ndị ọcha gbagharịchara gbaraje enu gbaraje anị gụtakwa 365. Ọkwasị na nke anyị adịghị mma mana anyị gụtara 364 ha abịa weta civilization gụcha gụta 365. So isi na nke nna ebe adịghị mma mana ịbịa weta nke ọfụ gụchakwa agụta the same thing. How come? Ụmụ nwaanyị na-ebu afọ ime before ndị ọcha wetara anyị 7 days anyị agụbana 28 days ụmụ nwaanyị na-ebu afọ ime anyị agụbana ma ha wetara anyị civilization of course. Anyị agụọ na Eke, Orie, Afọ, Nkwọ, water, earth, wind and fire. Anyị agụọ na ya before ha abịa. Anyị agụọ na those things ye baa nwa ya afa ọkwa datịrị na asị gị Arias Gemini ọ bụ ha bụ Eke na Orie onye bụ Okeke na Okafọ. Go and do your own research. That is exactly Okeke, Okafọ, Okonkwo. That is Gemini because all those things came from the same element. These 12 zodiac came within the 4 element. Within, not outside. So if we have the 4 element, use it na agba nwa ya afa, then ke na consequence. You got to so yeah, why emera epope nkwo na emera epope ndị bayan ha amata. Chukwu abụghị about to being. It can never be being because being is applicable to something existing. Chukwu is the source that bring you to exist. Chukwu exists through you. So you are the being. Everything being is applicable to physical, whether anụmanụ ọ bụ ukwu isi ọ bụ akwa ọ bụ ewu ọ bụ nwa. This is being as a God supreme being. Igbo people, ancient Igbo people, Chukwu supreme nonsense. With quite what type of interpretation? Nonsense interpretation. Onweghị ihe gbasara anyị na Latin. Enweghị ihe gbasara anyị na English. Igbo bụ Igbo. So I we can listen to what they say. Yeah, of course. I nwere ike ige ihe ha kwuru. May in their own interpret. That is in their own of interpretation. Listen to it, study it in so wadro. But if you say werezie Igbo or you were English, na agwakwa ya. Oh yeah, they were isi ona edita. Isi ona edita because if you bring the celestial, because you are part of the celestial. Even the part and parcel of the power. So the earth ebe anyị bi now onya nwe bụ ebe anyị bi enweghị ebe ọzọ anyị bi. So for you to bring these forces together onya nwe ga-eme gị wee na-eme ọfụma. That's why you ga-eji eme law that be in harmony with these powers. Man, it's your principality of power. Holy Ghost fire them. Which Holy Ghost fire? They are the Holy Ghost fire. How about the Holy Ghost fire? So in the inside, in the spirit, there is nothing like evil there. Evil is a language applicable to physical. I say mmụọ mmiri. No. Onweghị ihe gbasara mmụọ na that's why in Igbo ancient Igbo philosophy enweghị ihe dịka devil. Yes, enwere ekwensu enwere shrine a na-akpọ shrine of ekwensu na ala Igbo. Why? Because o nwere people who are possessed with negative emotion, which is the physical body. Onye nwe na-generate negative emotion, ọ bụghị about spirit.
so ebe shrine ahụ bụ ebe a na-eje, ebe ahụ ka a na-eje achụgasị, ebe a na-eje agwagasị. Anyị nwere different shrines na ala Igbo. Ihe awụcha celestial powers, all celestial power, ihe niile awụcha power how to resolve human problem, because mmadụ nwere nsogbu too much. Mmadụ onye nwa bụkwa nsogbu a na-ejuju na-eme anyị na-adakarị iberibe akpakarị. Ihe niile awụcha ajọ mmadụ anyị mezie na ajọ mmụọ, because niile generate negative emotion, then we translate it to ajọ mmụọ. Ọ bụghị na mmụọ nke original source, no, ọwụ mmụọ nke ị na-generate. You generate the negative emotion because of na inside your body o nwere the two element, e nwere positive and negative, e nwere good and evil inside you, so depending nke ị na-generate. Oya mere anyị ji wee teacher all those prevention anyị teachara, so that ga-eme unu ka unu bụrụ mmadụ. Unu achịkọrọ akwụkwọ achịrị unu bụrụ na-agbagharị na-akọrọ m nonsense ebe a. Weta ya bịa gwa m ihe dị n'ime ya, let me see. Ọ sị gị supreme being from where? Go and read the language, read the language and understand the language ị na-ekwu before ị na-use it. Understand it. Maka source of creation, i were this physical alphabet they use for definition of physical life. Whether you unknown, you can never know known. Unknown can never know, never, not today, not tomorrow. Unknown can never know. So what are you talking about? Chukwu, the source of creation. Chukwu, the big God. Chineke nke na-eke eke, chi nke na-eso anyị, chi abọọla, chi efole, chi ojiene. Anya isi, oya bụ anyasị, anya isi. That is mgbe Chukwu close anya ya. Anyanwụ ọwa kwana, Chukwu mepee anya ya ọnwa n'ụtụtụ. N'abalị Chukwu mechie anya isi ya bụ anyasị. Onwezi ihe ọzọ. Ndị Igbo ma science of creation, and we put it as a creation, not by worship. Gị na worship onye kere gị eke. Kedu ihe na worship ri onwe ihe o ji ga-eme ngwọrọ? Kedu ihe o ji nwa ngwọrọ eme? Onye ọma na enweghị the knowledge of, enweghị knowledge. Ịnọ na the garden, enweghị knowledge of good and evil. So how can you worship if you don't have knowledge of good and evil? Our people don't know what is evil and what is good. Then based on what paper said, the book said. So human being who believe on book, how can you worship God according to book? If you got here na-akọ, you got here na-akọ, ọ bụrụ na inside your mind you cannot worship God according to you, God created you, that means you don't understand. You got here na-akọ? Yes, of course. That's why I just say that Adam enweghị knowledge of good and evil, because you don't know what is good and evil. You don't know, but inside your mind all the day you werezie akwụkwọ base now, that means he capable. You are incapable of reasoning. If you are capable of reasoning, then inside you igama, don't do this, don't do this, do this, do that. If you go for science of technology, science of anything, that is different thing. But we are talking about morality, moral. Their God. Sunday is just the celestial God that bring it down. That's why if you go to China, they have their own day of Christmas and New Year and everything, because they understand the science of celestial forces. Until you begin to reason that you are a higher element, until then you got what you we reason. If you grow higher in knowledge inside your mind, if you grow higher, then you will build a system that is in harmony with nature. Then your growth begin. Your growth begin. If you believe in somebody else philosophy, you are ceding your power to them because they understand the mystical knowledge and mystical powers you don't understand. Even now our ancestors did all those things, gave us this market days. That's why even an Igbo, o nwere ndị na-ọnọ eke, nwee ndị na-ọnọ orie, nwee ndị na-ọnọ afọ. That day ọ bụ mbọsị nsọ, anaghị eje ebe ọbụla. Go and ask. You don't go to anywhere. Only way anyị mechara turn wee ọbụrụzie mbọsị eji azụ afịa. We turn it because anyị na-like ego. We turn it only for money making. Even now, even na sef mbọsị eke enwezi ndị na-eje ahịa sef. Enwezi ndị na-eje ahịa ụbọsị eke na mbọsị ekezi amazighị mbọsị wee eke. O ya eje ahịa moto pass. Jezie ahịa Olume market. Nnewi na-emebe ọfụma till tomorrow because you know why? Nnewi wọ nkwọ Nnewi. Till tomorrow it remain nkwọ Nnewi. Never change. That's why Nnewi is number 1 in Nigeria. Go to Nnewi ga-afụ ebe nkwọ Nnewi arụsị ha arụchara ya ụlọ TO43 tinye big screen TV na nkwọ Nnewi. Go there.
every church will shrine. I can prove it. Every church will shrine. But tomorrow, you don't know. You don't know. Ọ ndị agha merie ma ihe ha na-eme, ndị agha merie ma ihe ha na-eme. Ọ bụghị about good or evil. No, it's about bring the force, be in harmony with nature, be in harmony with the force that create. They are Chineke. All the four fundamental na-eke. That's why if you go to any onye ọcha ọbụla na-eme horoscope, astrology ka ọ na-use. What is astrology? 4 fundamental elements. But how pieces is into 12. Go to that 4 elements, you will see the 12 within the 4 elements, not outside, not inside. They are within, not outside the 4 fundamental elements. But ị nwere ike ị na-anụ ha nwere 12 zodiac, but ndị Igbo enwere no. It's because of nyanwa kpakpando ordinary within the 4 elements ha na-ekwu okwu ya. We don't need to pieces it. Ikwu atọ, we don't need to neutron, electron, atom. As na they are trapped in together. Atọ, they are energy trapped in together. That is equal atọ. The sun without moon will never work. Moon without star will never work. They are 3 in together. That Trinity. Nna nna macha all those things, they know it. If you doubt it, ga Igbo Google, Igbo week, izu. Ihe niile about Igbo calendar. Check here the number. Ọ no correspond with in the West. Imana mbụ onye asị. Ọ ga-enye gị in a year 364. Nke ndị a ga-enye gị 65 because e nwere ebe dị wrong somewhere na nke ha. Ọ bụghị na nke anyị because nke anyị dị accurate. Even the Roman Empire confirm they accurate. Egypt confirm they accurate. Mayan confirm they accurate. Aztec confirm they accurate. The only accurate calendar in this world bụ Igbo calendar. Go and do your own research. Gaa jụọ ese. Gaa jụọ ese. You got that? So ihe na-eme ndị be anyị bụ a na-agwa ha okwu because of na ha adịgo ha enwego this negative emotion about who they are or this wrong impression. Amaghị m onye gwara ha about Igbo. Ha agazina na Google biko ọ Google ya egbu your mind because ijebe an Google agụ na arụsị ji mee nka Igbo ji gbuo ejima Igbo ji mee nka iburu kpagharịba oruzie echi mpụtazie ikwuo echekwuo hapụ ihe fere n'abalị ka ọ bụrụ anwụnta. You are the child. Ebe nna gị mefọrọ mebe beba merezie ejebe asị gị na egburu ejima olden days. Don't worry yourself. Nsogbu adịrọ ọkwa olden days nsogbu adịrọ. From here take it up. Merezie from here jebe ka anyị marazie na onye na-eme mma na onye na-eme njọ. So ọdịnala a na-ekwu okwu ewu biko enwere nchọrọ ikwu amụrụ nkasị okwu na-abịa abịa nwere ike ichefu. Ọdịnala enweghị ihe o nwere ime with ha sacrifice. Animal sacrifice is left for ndị isi nchụaja. Had nothing to do with ọdịnala. Not today, not tomorrow. Ọgbanje enweghị ihe o nwere ime with evil. Agwụ enweghị ihe o nwere ime with evil. Ọgbanje bụ a spirit of the water. Ọ dị ka mmadụ isi na ọ sịrị ya bụ pieces. All pieces ọ bụghị azụ, ọ bụ ya bụ azụ. Ọ ya bụ na water spirit na Scorpio ọ bụ ya water spirit. Cancer ọ bụ ya water spirit. Ichi ịnụ di nwaanyị chi ịnụ nwunye enwere ndị ga-akọpụlụ with. Onye ọbụla amụrụ na Leo o kwesịrị ịnụ onye nwere water spirit. Ịghọtago all combine ka ọ bụ you must combine to dilute the energy. Ị nwere ike ịnụkwa nsogbu adịrọ, there is no problem, but ịchọ ka ọ dịrị all last yara gị bụrụ ezigbo ihe is better na imeri otu anyị combine na balance ya the energy. Ọ na-aka mma like that. It's better because if you go to laboratory i balance ya energy it give you more results than na ọ bụ na balance ya balance. So ndị be anyị biko nụ eji m Chukwu wee yọọ ọnụ ọkwa Chukwu nke ndị ọcha nke ndị ojii nke ndị Igbo na ihe ọdịnala bịara bụ ime interpret the reinterpret and enweghị ike ịma the interpretation without aligning with the ancestors. Never, you can never get the secret. No, because all the coded ị ga-eme the code before ịmara ihe a na-akọ. Onye mmadụ nwere ike ịchọ ide akwụkwọ ka ọ nwee ego. You can write whatever you like. Ihe ọ bụla ifuru ndị mmadụ na-achọ ka ha mara you write about it, you make money. Good and fine. Ndị mmadụ na-eme. But ihe anyị bịara ahụhụ about ego, ihe anyị bịara to lay it bet. Ka anyị gwa ndị be anyị the real interpretation of their ancestors. Ọ ga-emezi gị ebe ọ bụla ị na-ejezi imezi ihe ị na-eme mara ka ị si eme. Mbọchị eke ịnọdụ n'ala Igbo nwanne ọ bụrụ na obodo na-asọ eke na ọ bụ mbọsị ndị ahụ bụ mbọsị eke ejekwe n'ugbo ekpeme na ihe ahụ ana na-asọ
mebegodi ihe ahụ anyị na-achọ ka ị mara ma ihe a na-awụ ọ bụ eziokwu. Mebe ihe ahụ anyị na-achọ ka ị mara godi ma ihe a na-ekwu ọ bụ eziokwu ma asị. Be in harmony. Never you kill animal in public. Nwanne ịchọ ka egbuo nwanne gị were isi eti na bọket fesasị ọbara ya, ị ga-alaiki ya? Onye egburu nwanne ya were ọbara ya fesasị ya na public, ị ga-alaiki ya? No, ị gaghị alaiki ya. Mana because of na animal is lower element, ọ bụghị na ọ bụghị mmadụ, ọ bụghị na o nweghị uche, ọ bụghị na ọ naghị eche echiche. Ọ na-eche echiche, but ị gaghị egbu in public were ọbara ya fechasị na ọnụnụ na-achụ àjà. Mba, ọ bụghị ụta ka esi eme ya. Ọ bụghị ụta. Ị nwere onye ọbụla ịbụ na iwe onye isi nchụàjà, ije mere onwe ihe nchụàjà, enweghị ihe o mere. But in public, no. All the against nature, all the against the law, all the against the law. Ị gaghị eme that in public. But all because of na anyị amarọ, we don't know. Mana nsogbu adịrọ, ihe mmadụ na-amaghị abụrụ ya njọ. Mana kịta ị mara go ya. Don't kill animal in public, never. Ọ mmadụ ka ọ bụ, mmadụ ibe gị ka ọ bụ. Ọ bụghị because of na ekpughe ugogbe anya, okpughe ugogbe anya. Ifu nkịta emere train ọ na-eche nche. Never you see dog, train dog. Ifubehie ezi emere training. Ifubehie horse emere training before. Ifubehie. Or haven't you see it? Even nnụnụ ichoku na-ekwu okwu. Ichoku. Ọ ịnụbeghị ebe ichoku na-ekwu okwu before. Or because nọ na has ịkpọ ya Emeka ọza nkịta. Ịkpọ nkịta ga Emeka ọza. Emeka. Ọ ga-aza gị. Ọ sị ọ ịnụbeghị mbụ. Ụmụnne m, unu emegherizi na-emegheri. Ndị a ji unu n'ọrụ, eji unu na mkpụrụ amụ. Before ndị ọcha enwe ihe a na-akpọ kalenda, ndị Igbo enwe kalenda. And anyị nọkwa na the same 2016 or 17 ka anọ na 17. Now ndị ọcha enwere new horoscope, ndị Igbo echenjibe. As it was in the beginning, is now ever shall be, world without end. Enweghị anyị na-echenji. God, Chukwu ndị Igbo remain the same. Ndị ọcha ebufete to Jesus Christ na-ebugharị everywhere. Ndị Igbo remain the same, we never change. That the same Chineke, Chukwu ọ ka dịkwa, we never change it. Ihe anyị kpọrọ anyanwụ ka anyị kpọrọ ya mbọsị mbụ. Ihe anyị kpọrọ ọnwa ka anyị kpọrọ ya mbọsị mbụ. Ihe anyị kpọrọ kpakpando ka anyị kpọrọ ya mbọsị mbụ. Ihe niile ahụ ihe anyị kpọrọ ya ka anyị kpọrọ ya. Ndị a na-echenji, ndị ahụ chameleon. They change every day, soro ha ifo. Ha si Saturday, ije na Bible asị keep the Sabbath holy Saturday. Mana ha na-eje ụka mbọsị ụka. So ị naghị aghọta ebe ha na-eje ekwurusi ebe enweghị nke ama na-eme. Ha ihe mere ha ji jide anyị na mkpụrụ amụ bụ na ha zorie in government. They hide it under government so that you obey those laws which they make under government. Yes, ị gazie Monday nke ha, and enwere ike mbọsị ọnwa nke anyị ọ bụghị Monday. Ọnwa nke anyị dị iche maka asị nọ nkụ dị na mba na-eghere mba nni. Nkụ dị na mba na-eghere mba nni. Anyị nwere ọnwa nke anyị, mana ọnwa nke anyị adịghị important, ọ dị irrelevant. All Monday win good. Anyị nwere ụbọchị eke, nsogbu adịrọ. Ụbọchị eke adịghị important. On but Sunday, because government emego na Sunday ka ị ga-ezu ike. You see, so you have no option. You have to go to work and rest on Sunday because ha na control through governmental power. That is the why of about the reason of the invasion at the first place, to take away ka wepụ those things ị nwere, ihe ha nwere ike ime gị wụrụ mmadụ. Because ichekwa ebe ọ sọrọ gị jee arụsị ọ sọrọ gị jee jụọ doctor, jee jụọ scientist. Anything iwepụ ha from this celestial power, he will useless person. If celestial power go away, chi go away from you, you will a useless person. Simple as ABCD. Because main market ama ha na ofu onye abịa ha ahịa. Nature ọchọ echi oburu volcano bịa taa onye ọbụla ka ụkwa nara onwe. Ọsịa hurricane ọbịa ọta onye ọbụla ka ụkwa nara onwe. That is you. So ọ bụrụ na ịghọtaghị ebe a na-eje, nature don't care. Ọ bụ ngụnwa suppose really care because ọ bụ ngụnwa driver n'anya the motor. Ọ bụ ngụnwa na-eme ascend. Nature does not care because there are so many fishes in river. So ọ bụ ngụnwa bụ onye ga-ata dị afụfụ. So if you like, you know. If you die, you don't know. So Chukwu does not need you. Chukwu yuzuru gị na-arụ ọrụ. All the spirit is using to work. Ọ bụ na enwe ihe dị mma, spirit awụọ gị na njegbara onwe, chọọ ezigbo mpụta ezi dị mma, baa jebe ebe ọ na-eje. Ịnọdụ ebe a na-ata ahụfụ. Iwe si na ọkị because na na-ata ahụfụ ka ime ya ọ dị njọ. Ime ya ọka njọ na next life gị or send gị to second division. Ịnwe anwa atị ebe ahụ kwa ijee to third division. Imezie mistake na third division, ị ga renegation. Ịbazie na nkịta ma ọ bụ oke ma ọ bụ ngwere.
ụmụazị ewere gị buusu chide gị ọgwụ gị ịba. Enwere ike ị na-ekwu ụnụ agaghị aghọta ihe a na-akọ maka ụnụ ejebeghị fa. Ọ bụ south, north, east and west. Ọ bụ ya bụ the air, the fire, the earth and the water. Ọ bụ ya bụ the eke, orie, afọ, nkwọ. Ọ bụ ya. And this element came from one thing, from the sun, the moon and the star. Nothing more, nothing less. Ọ ya bụ ọnwa, anyanwụ na kpakpando. Science of creation break into pieces so that ka common man nwee ike ịghọta ya. Mana because of na ya were gị Igbo na translate English, were English na translate Igbo, anyị anọdụziere in middle of nowhere. Middle of nowhere. Jebe adịghị mma. Anyị amaghị ma akụnụba nke ụwa ka anyị chọrọ ka ọ bụ akụnụba nke ndị chọọchị nke n'igwe o. Anyị amaghị nke anyị chọrọ. Anyị nọ na middle of nowhere. The Bible interpretation we cannot interpret because Bible were esoteric knowledge or spiritual knowledge. You don't understand because ọ bụghị layman language. They use nonsense. Ihe mere bụ just they want to freeze the computer, which is your brain is the computer. They want to freeze it. So that's why eji were nke bụ eziokwu were nke na-abụ eziokwu gwakọọ ya ọnụ so that the computer will be freeze. Ibruzie okoko. If I freeze your mind, I freeze you. You are nobody. Isi na asị Africa were colonized by the West. Enwere ihe emepụtara taa. Ị nwere ike asị ọsị ndị ọcha n'aka. Have you done anything? Ọ bụghị because of n'ịbụ onye ojii, no. Not because of you are black, no. It's because your mind have been removed. Your mind ewepụgo ya tinye ihe ọzọ n'ime ya. So you cannot, as long as you keep on. I nwere school of science. I nweghị ụlọ ọgwụ ndị politicians na Africa ahụ jaba ha je Europe. O jee n'Europe die ọsịchọrọ onye Africa. Ọsịchọrọ onye Africa na that hospital o. Ndị Nigeria ruo na British asịchọrọ onye Nigeria nọ n'ụlọ ọgwụ British ahụ. Ịhụ na enwere something dị wrong somewhere inside the brain. 3 million Aso Rock Hospital, 3 billion or $3 billion wasted. Eji wee ruo Aso Rock Hospital. But to this man, because no book cross monoji Quran, inside his mind, the mind being destroyed, onwe hope na that hospital can save him from death. So ogweje that people want to put their picture as their savior. So inside their mind, they are empty. It's vacuum. There is vacuum inside the mind. That's why when he because there is vacuum. Oh, a long process of destruction of the brain. So now, all the difficult onye ojii believe in onye ojii. 90% of ndị na-ege ihe a ga-asị yes, ihe ọ na-ekwu nwere ike ibe eziokwu ma onye ha emenwunye. Yes, because there is vacuum inside your heart. That's it. There is vacuum inside your mind. It's a process. All a tactics, destructive tactics. All science. With science, I destroy you. You become nobody. With science, you nwere ike destroy him with science. You bụrụ onye okoko onye iberibe. Yes, you nwere ike. So you nwere ike ịkpago obi aṅụrị n'ụwa. How do you become rich? That's why ga-eji egbu nwanne gị. That's why ga-eji eme anything to be rich, just to be satisfied. Until o ruo mgbe ị nọ na sick bed. Until you are in sick bed, mgbe nke ga-ama na all those wealth, all those ndị ahụ igburu egbu, all those ihe na ihe mere rubbish. Now nothing can save you. Even your wealth cannot save you. You run to somebody else country to save yourself. Ifo ya. That is simple. Iwe ya na-akpọ lower element. Some man can make man lower in their brain. Yeah, of course. Because ihe a na-abụ ọsọ ka a na-agba. This is ekajikpa human race. But ndị isi ojii agaghị aghọta the definition of human race. As long as a preserve that thing Chukwu nyere gị. Chukwu kere gị ifu n'ihu m. Ọ sị na ka ihu anyị dị n'iche n'iche ka omume anyị dị n'iche n'iche. Chukwu agaghị eke gị ka ihu gị dị iche. O jezie sị gị soro onye ọzọ. Mba. Never. Not today. Not tomorrow. Chukwu kere gị otu ahụ ịdị. O nwere ihe o ji kere gị because Chukwu na onwe ọ chọrọ a different kind of philosophy and consciousness for his kingdom to balance. So onweghị mgbe asị na onye ọbụla soro ofu Chukwu. No. Chukwu ekeela gị ka obi gị kee n'ime obi gị nye gị ihe ọjọọ nye gị ihe ọma n'ime obi gị the two knowledge of good and evil. O nyere everybody nwere everybody. So onwezi mgbe ọ ga-asị unu ga-eje n'ụlọ ụka nke a wee fụ kingdom of God unu ga-eje na nke a ihe ahụ man made strategy
to take away your force, natural power, that spiritual power, because every individual nwere power. 90% of you is a spirit, only 5% bụ physical nke ị na-use emegheri. All 5% ka iji emegheri ihe ị na-emegheri enweghị ihe ọzọ. 90% is unknown because ị na-eku ume. How did you breathe go inside your body? This breath turn to something else. Gbanyekwa AC gị on your AC. Go outside ebe ahụ icheri mmiri. Kedu ebe mmiri a si apụta? Kedu ebe mmiri si na AC ahụ na-apụta si apụta? Ọgụ ịhụgo ya. Ihe ọ na-achọ ịgwa gị bụ na mmiri dị ebe ahụ but ị gaghị afụ ya. Your body is only a solid water. Pump and play. That's why o ji eme nwụọ ịkpọcha nkụ ọfọsịsị sọkpụ oge na the outer skin. That is the protection from the sun Chukwu nyere gị. The water apụgo. Iwe liquid nwe ihe ọzọ. Ọ just ịnọ in solid form. Wepụta ice block from fridge desi ya naanị o melt. That's why o ji eme once ị pụtara from afọ. If ha na-afọ pụta ị na-emelt. O nwere ihe a na-eyuzu ụmụazị na-eyuzu amaghị m ihe a na-akpọ ya. Ọ na-adị ka crocodile, some na-adị ka chameleon. Imetụ ya ka ọ na-adị ka rọba. I were datin tii na mmiri oko gbaa dị mkpa. Ị na-ajụ ha ọfa eche m ihe a pere mpe otu a ka ị na-agbazi dị mkpa fọ. All the same thing na-eme gị is your body the same. Ihe wụ just element particles. Ọ bụ na nothing more nothing less. So ihe na-ekwu okwu na all the vocal point with the spirit nọ inside you. Ọ na collide with the mind. Ya na collide with the mind, which is the brain is the antenna na-ebute the information. So all depends how it is connected to that spirit. Onye ga-eme ka ụbụrụ gị na-arụ ọrụ ma ya ha arụ ọrụ. Onye ga-agwa gị ihe ị ga-eme na life anyị na-ebi. Ọ bụ inside ga-agwa gị ihe ị ga-eme na outside life because ọ bụ inside nwere the mission. Ọ bụ outside enweghị mission. Outside we only use the visual eye to see. Visual eye enweghị ezigbo ihe ọ na-afụ. Sọsọ moto mara mma, nwaanyị mara mma, ụlọ mara mma, onwezi ihe ọzọ ọ na-afụ. All the mind, inside mind, ebe ahụ ka a na-afụ ezigbo ihe. Ebe ahụ ka ị ga-eche echiche. So ha sị ha anaghị pụọ from spirit, na spirit bụ ajọ mmụọ, a ga-akast, a ga-egbu, a ga-ata ata, gbapụ ọsọ from there. Chọọchị ọbụla gwara gị na ndị ọgbanje bụ evil spirit, leave that church. Onye ahụ amaghị ihe ọ na-akọ. Okoko onye oberibe ka ọ bụ. There is nothing like evil in God's kingdom. Every spirit will God. Chukwu nwe ya. Chukwu bụ mmụọ. So ebe ọ bụ na Chukwu nwere ike control physical body, what about the invisible? If you believe that God control the physical body, what about the invisible? So inside God's kingdom, ekwensu bi ebe ahụ. If you live there, ihe na-achọ ịgwa m evil spirit. Ọkwa ifụrụ ignorant na-eme ndị Afrịka isi iberibe. Ị nwere ike ije chụọ aja. Onye ọbụla bụ mmụọ wee bịa ụwa bụ mmụọ. Ihe ọ na-ekwu na ọ nwere power to control, power to dictate. Ọ ihe a na-ekwu. So ihe unu ga-eme bụ na acha na-arụ ọrụ ya ụzọ. Unu eyuzuo the power ya mkpọta ya mara ihe o nwere ike ime. Kedu ihe nwere ike ime nwa as a human being? Can you transform water to gold? Can you transform this to this? Unu channel that energy to positive energy. Mgbe ọbụla ị kpọrọ ya jewe na agbara mebe shrine mebe nka gwọba ya mee nka, ihe ga-eme eme interact to two spirit mee interact of course what problem. O nwere ike ime dị nwa ọgabazi iberibe ọgabegheri because akara aka onye na-edu ya onye na chi ye. Ihe ahụ mbụrụpụta ụwa ahụ mara chi. Unu ga-eme bụ channel this person channel ya to a positive way ka o use that force and power ime ezigbo ihe. Mba hey o bụ agba ọjọọ mmụọ ekwentu devil demon evil spirit water spirit canceling ị cancel chana ka oke gị jere amị ka ebe utie ihe na-ebe na na-ebekwe. So ndị be anyị biko nụ supreme being ahụhụ Chukwu jebe na be ndị ọcha bụ nke ahụ na-eme na be ndị ọcha. Supreme being ahụhụ Chukwu, chi ikwu na Chukwu na Chineke na chi ihe niile ahụ science of creation. Nweghị ebe anyị na-eje ebe gị na-ebe ka ị na-eje efe onye ka ị na-efe. If you worship a statue because worship is meant for physical. All just control, because to control your mind, because once you say something you give it a meaning, you give your force. It's mind, control of the mind. So for control to take away your medulla mental capacity. Ọbụna achụ na na-efe jaa ya mma
nnụnụ ọ na-eje ụka, nkịta ọ na-eje ụka, ewu ọ na-eje ụka, ọkụkọ ọ na-eje ụka, ọ na-anwụchana ị ga-eje ụka. Nna nna gị ọ na-eje ụka? Ha nọ n'ọkụ mmụọ ebe ọkụ na-agba, ajụọ ya ka ekwe ọkụ ya esi agbazi onye nwụrụ anwụ, ọ sị gị na Chukwu nwere special fire for that. Nna ahụ ọ ndị a bụ ndị mụ na ha na-ekwu ka anyị edozi ala Igbo. Ndị a bụ ndị ga-edozi ala Igbo. Ọ dị unsurprise 90% of ndị Igbo bụ Christian. Ọ dị unsurprise. Ndị ọcha nwecha, ndị Hausa nwere ụzọ ka anyị ghara ije fa. Ndị Hausa nwere ụzọ to Sambisa forest. There is road to Sambisa forest. Mbuze na-achọ iburu unu. Mbuze, ịma ihe na-akọ ọsụ mbuze? Ihe na-akọ ọsụ mbuze wụ the oil a na-amịpụ n'anị. Because oil ahụ dị vitamin, a na-amịpụ the oil. Then because na ana Igbo dị na enu ocean. Ana Igbo wee swamp ka ọ bụ in olden days. Ọ swamp. Ọ dị aja na-esi na mmiri apụta ya na bank dị. So na ana Igbo n'ime anị ọ eme igwe well ozugbo gwupụta mmiri. N'okpuru ana Igbo ocean nọ dị. So ọwụ na a na-amịpụ the vitamin, ocean ahụ a na-erizi dị aja, ọ na-eriji aja, ọ na-ewiki ndị aja, the power of the aja. That is where you see that in Mbuze. Injinia ma ihe ha ga-eme, ma ọ bụ na iwe ezigbo injinia, anyị ha mabịagwa agwabụrụ ihe ga-eme. Onye injinia ma ihe ọ ga-eme, Mbuze akwụsị. Ọkwa nke ndị injinia ndị isi ojii ndị Afrịka mba ahụ ka ha ahụghị injinia. Ka ahụ injinia na-enu ọnụ, o ji ịnụ nwaanyị, nwunye ya jụọ ya, onye nwaanyị ọ na-achọ ịnụ jụọ ya, nna ya okekwe ihe na-arụ, ọsị ahụ m injinia. Iwe injinia Mbuze na-ebu na village ụnụ. Iwe injinia Mbuze na-ebu na village ụnụ. Mba, hapụrụ nke ahụ injinia. Onye ọbụla bụ injinia gụrụ nature, study nature, ma ihe o nwere ike ime ka Mbuze kwụsị na village ha. Normal, simple as ABCD. Onye ọbụla bụ injinia nwere sayensị, ma ihe o nwere ike ime mmiri aṅụọ ya aṅụọ, mmiri borehole adịghị mma ọṅụṅụ. Onye ọbụla study nature, o jeje were mmiri stream water jee na lab, o were mmiri borehole jee na lab, ọma ma ọ poison bụ borehole ka ọ poison. Onye ọbụla mere sayensị ma o were o jee na lab chekie ma this ọ dị mma ikuru ekuru ma ọ dịghị mma ikuru ekuru. Ọ mara ihe o nwere ike ime ka akwụsị ihe ahụ mere ahụ ji were contaminated. Ya bụ life, ndụ ga-etobe ogologo. Ndị Afrịka anaghị eme ya. So ndị Afrịka with time ha ga-anwụ, they will die off. Nature will kill them off. Nature ga-egbu ha niile, ha anwụsịa. O were anyị ha nye onye ọzọ. Yes, nature will kill all of them. They will die because spirit need to grow. Spirit want to grow. Ọ bụ soul want to grow. Ọ bụ ebe a ị na-emegheri. Ị gara agwa ndị be anyị okwu sọsọ na akwụkwọ mmadụ nyere gị, akwụkwọ ịma ha ihe dị ebe ahụ. Don't know anything about this book. So all because of akwụkwọ, mgbe ndị ochie enweghị onye gburu ọgbanje, enweghị onye gburu agwụ, onweghị onye gburu osu, onweghị onye gburu n'ala Igbo. Onye ọbụla nọ ndụ until akwụkwọ abịa. Ije na Cross River na Rivers State, ụmụazị niile achụpụ ha, kpọma ndị akpọrọ ọkụ ma ndị egburu egbu jos maka akwụkwọ. Ngwo na Chukwu Chineke mekwara ụlọ ebere. Sọsọ isi asara asa o, sọsọ isi asara asa na-eme ihe ha niile. Isi na iwe ọgbanje n'ime obi gị, kedu ihe mere gị ọgbanje? Isi nwere power. Nna were power rụọ n'ọkụ. Build something with the power. O nwere power, build something with the power. That's it. Brain is an authoring mechanism. Brain can create and brain can destroy. All depends on who manipulates the brain. If you learn nwere power, yes of course. Ihe ndị bụ need ime to harness this power. Ka ihe these natural forces chọrọ ka enye ha, ka use all the power. We give it to them, then we use the power. O ka esi eme na o ka esi eme n'eluigwe. Otu a ka esi arụ plane, otu a ka esi arụ ụgbọ mmiri, otu a ka esi arụ moto. Adaghị esi n'elu ada. Ndị Afrịka adịgo used to importation. Ha maazi ka esi arụ ya. Ị mana ihe iji eche echiche ka eji arụ fonu. Fonu ị na-eji asa fonu, ọ bụ your brain ka eji arụ ya. All the same electromagnetic vibration. Ọ ya ka eji arụ fonu. All the wave, all gravitational wave. Ọ ya ka eji arụ fonu. Ọ ya ka iji eti fonu na ntị ọ na-ekwu okwu. Iji ya nwe ha antena dị ebe ahụ. E nwere antena ha dobe ọsọ ngwa na-eme interact with your brain. Na-akọsụ gị problem na your brain, ị naghị echeze echiche ọfụma. Ọ dị ndị be anyị amaghị ihe a na-akọ. Ọdịnala a ga-arụ ụlọ akwụkwọ ọtụkwa ya bụ na one room. Ịgụcha akwụkwọ na one room ahụ pụta ịwụrụ mmadụ. Nke ị na-eje na university agụ ewest 4 years, ịgụcha pụta enwe ihe ị na-eme ka uru ọ bara. Injinia ọma ha arụ ụzọ, ọma ha onweghị ihe ọma eme.
sayensị ka ị gụrụ special science school nothing. Ọ gụrụ medicine ọ maghị agba sọsọ onweghị nothing, sọsọ ọgwụ ka ha ma agba, and ha ma ha na-enwere ebe ahụ eme gba mmadụ ọgwụ agbajie ya ugwu. Ọ Chineke zọba ka anọ ebe ahụ. Chineke na-azọ Chinazọ ọ ya bụ ihe a na-ebi n'ala Igbo ma Africa sef all of them ọ Chinazọ ụnụ amaghị ya. Chineke mekwara anyị ebere ọjọọ sọ ọkwa by God's grace anyị na-elivu otu ahụ ụmụ anụmanụ si elivu. Ụmụ anụmanụ na-apụta n'ụtụtụ asị n'ọwụ na-ekwe ụmụ nnụnụ n'obi n'igwe efe enweghị obi ma ọ bụ ọba Chukwu nna na-azụfa. Ọ bụ ihe anyị na-ebi. Anyị enweghị ụlọ ọgwụ, anyị anaghị eri ezigbo nri, anyị enweghị ezigbo ikuku, anyị enweghị ezigbo mmiri. Sọọsọ na Chukwu otu ụmụ nnụnụ si ebi ka anyị si ebi, otu ụmụ anụmanụ si ebi ka anyị si ebi. Ọgwụ na ọsọsọ Chukwu na-edu anyị. Beka ọwụ na anyị sị ka anyị were nke anyị ji wee wụrụ mmadụ create environment, purify the water, purify the air, purify the land to benefit from nature. Anyị adịbeghị capable of it. Then ka e mere higher element. Ka ihe ji wee mere ji wee feel na ịdị ịbụ higher element. Ka ihe mere ji wee feel so. Ịghọtago? So ọ bụghị ihe a bịara ebe a bịara ọdịnala. Ihe ọ bụ na ịfụrụ about negative about ọdịnala asị ka ọ bụ. Asị ka ọ bụ onye agha ide na ọma ha ihe ọ na-akọ ọ na onye agha enwe ahụ ebe ọ nwetara from Google. Ọdịnala wu nature, nature wu God. That is chi. Nature is chi. Ọ ya bụ chi, the energy that do everything. So ọ chi ahụ ọ depends he adịziri ya. Adịziri ya ukwu ka ọ chi nke na-eke eke, ka ọ chi ikwu, ka ọ ikwu, that is ikwu bụ the home of God, the source of creation, that's the chi ikwu. Then chi ukwu bụ chi nke buru ibu. Then Chineke bụ nke na-eke eke, nke na-esozikwa owezekwa chisi ka a na-ekwu. So chi bụ everything. So there is no how ordinary will be found on nature. Anya na-egbu mmadụ, na-ere ejima, na-eme nka. Mpa, maybe some man may do out of this way book Bible today. Some people may do, some people may make nonsense because of lack of information, proper information. Of course, why not? Mmadụ ga-eme ihe ọjọọ maka o nwere ike ọ mara ama out of ignorance, o nwere ike ime ihe ọjọọ. But onwe ihe o nwere ime with speaking for ndị Igbo or ndị ordinary. No. That's why I ji wee bịa to reinterpret this ordinary. So that this generation amara anything about Igbo people. Ha mara about Igbo calendar. Ha mara about ihe this Eke Orie Afọ Nkwọ representary. Ha mara mana ha macha about this astrology, Gemini, Aries, Scorpio. Iji onye Igbo na ọ ga-agwa gị about ka ihe wụ your sign. Ọ sị gị Leo, ọ sị gị Leo, ọ sị gị Gemini, ọ sị gị nka. Mana ọ mara na ọkwa the same Eke Orie Afọ Nkwọ ọ na-ekwu okwu. Na ihe only do study very well, then you give it the same interpretation with that Latin and whether Europe or no Europe nyekwere. Very soon sef anyị ga-emezi interpret. Iji uzie na ịmara mbọsị amụrụ gị come we give you gwa gị the same thing even better because nke anyị ka better. Gwa gị better than them. Gwa gị ihe nwere ike ime nwere ihe mere ime because ọ kpakpando ka ị bụ, you are just a spirit in a body. All the mission of the spirit is your spirit. Onye na-achị ihe ịmara ha na-akara aka gị jebezie sirili welele. Anyị bịara ụwa sirili welele. Ọ ihe anụ ụwa wụsịrịlị welele mana ịghọtakwara. Ọ bụrụ na ịghọta o nwere egwu ndị Amerịka gụrụ ọsị ọ bụ we are the world, we are the children, we are the ones to make a brother day, so let's start giving. Ihe niile a dịcha adị before mana ọ bụghị anyị dara ya. The consequence of ịda ya bụ afụfụ. The consequence of ịda ya bụ afụfụ. Onye nwa bụ afụfụ anyị na-ata today. Ndị Afrịka niile enwere ike ikwuo maka Nigeria otu a si asọpres ndị Igbo na asọpres ndị Biafra ndị ọzọ because of what? Ndị a okoko ndị Igbo kwa ha so na Nigeria nwa. So no, don't blame anybody because you are included. Ndị Igbo sokwa na Nigerian politics na-emekwa ihe ha na-eme. So ndị Igbo so ebe ahụ, ndị Igbo adị anọ ebe ahụ. So ọ bụghị about ndị a ma ndị a, no. Ndị Igbo na-ewu gọvanọ na n'ala Igbo ha bụ gọvanọ. Ọ sị na ha ama ha na ọkụ dị mma. Ọ sị na ama na ụzọ ezigbo ụzọ na prevent accident. Ọ sị na ha ama ka ihe a na-eji ala ma aga pịọ. Ndị Afrịka ewepụgo their mind is not with them. Their mind is not there. They are using a useless mind. Amaghị m ebe ha si weta the mind. Akụsago the brain, kụsa ya. Onye ọcha enweghị ike ime ala ahụ onye iberibe ka ọchị ya na be ha neba kama ofu onye apụta gbagbuo the person. Kama ofu onye apụta volunteer gbagbuo onye a.
onye ọcha enweghị ike ime ya allow maka ọ ma the consequence. ị nwere ike one day you may destroy ihe mmadụ build unu build for 100 years you might destroy it for one day. So you must prevent that destruction before it comes. Na Africa mmadụ ga-abịa sị na chọrọ iwu president ọ chọrọ iwu whatever without any story any past history. Kedu your history gosi na ihe ị na-ekwu bụ eziokwu? We want to see. In Africa mmadụ ga-abịa ọ sị ọ na ga-eme nke ọ ga-eme nke ọ ga-arụ nke ọ ga-arụ nka onye ọbụla ekwere. Yes nwanne ọ life nụ ndị sevụrụ dị ejima kpọrọkwara ya jele na slave akpaha nkịtị. So ọ ka mma na anyị nwa bụ ndị Igbo kwesịrị ịma ebe ihe na-eme anyị si. Ndị isi ojii na Afrịka niile ofu ihe na-eme ha. Colonization destroyed their mind until you found ịghọta ya then ibidozie n'isi. Don't continue where they stop. Ihe na-eme anyị bụ na anyị continue we continue ndị ọcha pụrụ anyị continue no. Ị ga-ebido n'isi you must start afresh. Ibido ho n'isi you get it wrong because ha bịara to deceive. You must start afresh from zero. Bidokwa ebe nna before ndị ọcha abịa kedu ebe unu nọ go there. Ị ga ebe ahụ unu nọ ebido from there. anyị asị gị maintain democracy, maintain this, maintain no. Nkụ dị na mba na-eghere mba nni. Democracy Arab country na-eme democracy, China na-eme democracy. Ọ bụ nkụ dị na mba na-eghere mba ndị otu ndị si maka as long as you keep the law of nature. Egbune mmadụ, emegidene mmadụ, ezunochi, agba na ama. Ihe ahụ law of nature. So you don't need to be democracy or be communist or be whatever to know it. No. Once you bring these laws, you put them into practice, then you go. Unless ma Africa or ma nke ahụ chịrị akwụkwọ ndị a ma akwụkwọ ndị na-eti isi anya ma akwụkwọ ndị ụka anya ha back, go and found their country according to nature. Then till then aga na-ata ahụfụ. Ya mere anaghị m ekwuchitere ha ọnụ ha ka m kwubegoro maka ndị Igbo ebe mma na o metụrụ m. Anyị nwee ike idozi nwe obodo anyị na Igbo anyị nwanne forget ya. Enweghị ndị nọ n'ụwa aga aka anyị. Ana m agwa unu eziokwu, ana m agwa unu eziokwu maka ihe niile ndị a werechara wee rụcha obodo ha. Ọ bụ anyị nwa gosiri ihe apụcha na ndị abịa were colonization mebisiere anyị anyị mere eme. Agwara m gị one day nwere ike destroy a building e build for 100 years. One day you might destroy it. So ya dị n'ụnụ ka a ga-asị na ndị Igbo bụ ndị nkịtị ụta. Anyị esighị ụta bido, anyị esighị ụta bido, mana ndị abịa gba anyị takụ gba anyị stọd. Nsogbu adịrọ agbaga anyị stọd na agba na anyị ka ihe anyị ga-emekwanụ. We have to rise. Onye dara ala adago. Ibe akwa abụghị the best. Onye etituru etitu one ihe anyị nidere anyị binye anyị eficha anya mmiri anyị wụzi ana na-achị ya he ka a na-atụ gaa n'ime ogige Chairo dị ịchụ aja a na-chetere na ya amụghị nwa ọkwakwa ụgwọ ndị na-abịa na-egbu ndị ụka gaa n'ime ogige Chairo gaa n'iru Jehova n'ebe akparị na-agba jigijigi si narị chama hapụzie ebezine chicha anya gị binie jee rụba ọrụ. Go and do your work. Kedu ihe ị nwere ike ime to bring your land back to place. All ihe ị ga-eme iribegide akwa 100 million years nobody will listen to you. You're just wasting your time. Ihe ọka mma na abụ time of building. Onye ọbụla na-ege ihe a ị na-azụ ahịa marakwa amara na buying and selling ọ bụ lose and all gain and lose. Ọ gene so ị ga-ehe ise a n'anya mara ihe ị chọrọ. Ị chọrọ igoro egoro ka ị chọrọ ịda ada. Then ịrụọ mathematics iche ịzụ ahịa mara ihe nwere ike ịsụ nwere ike benefit gị. But the question na ijighị ojoro wee bịa maka ihe abatara na-azụ ite na-azụ ite. Onye nwebere ndị be anyị na-eme abụ ọgaranya taa ada echi. Ọ because of that. Ime ha anakwụba aka gị ọtọ nwanne si na ihe a bụ ihe ị chọrọ. O nweghị ihe ịchọ ihe enwetanwu n'ụwa. Ọ dị easy. But ebido na oche oke ọchịchọ ijiri oke ọchịchọ wee bido nwanne ngala buru ụzọ ọdịda eso ya. Mbọsị ọbụla ndị Igbo matara na Eke, Orie, Afọ, Nkwọ no ya bụ dị ebe niile ma ndị China o ma ndị Mayano ma ndị Europe no from that place ka ha ji wee pieces ye everything a na-eme iwepụ ha na-anwụ wepụ ọnwa wepụ star life end. There is anything ọbụla else will not exist. All from this thing now everything comes. Four fundamental elements came within this. Ordinary within this. That's why you go na space if una na-ekpo oxygen there ha na-ekpo oxygen. Yes, because ihe anyị nwere ebe ya dịrọ dị ya ihe anyị nwere ebe a dịrọ dị ya so ka ihe ga-enyere the oxygen
that's why they artificial day. Yes, because ọ bụ na ikpuru ya dị ya nwụọ. Onwe ndị na-agacha that place bata ebe a ke nke a na-akpọ Hekins ka ọ gịnị na-anọ na mgbatị chi ya aha ose aha na ndị ngwọrọ na-eji. Onye sayentist na akpọ ọ gara that place gacha pụta kọọ ngwọrọ bụrụ ya agasa. So ebe anyị na o nwere ihe nọ ya, there is forces here. Ọ ka nkụ ọ ka mma na anyị ji n'oge na ọ bụ na ndị ọcha nwere ike manipulate ebunye plane, manipulate ebunye moto, manipulate rụọ ọkụ nwanne. Olesi ma ya chọrọ tezie bleaching cream je join ya ndị ọcha, either na we do it or we go and join them, because stay in the middle will not be the best. So asị m udo na-enweghị atụ dịrị unu niile, ma ndị gere ege ma ndị egeghe ege ma ndị ka ya egekwa ege. Asịkwa m Eke, Orie, Afọ, Nkwọ, ma ndị nwe anyị ma ndị kere anyị ma ndị kpọtara anyị, udo dịrị onye ọbụla. Hapụnụ ndị ke na-asị na na-eme Easter ka a na-agba. Hapụnụ ndị ahụ. Easter kwa law of fertility. Ọ bụ ihe bụ anị, ọ bụ ihe bụ ISIS. ISIS ọ bụ ihe bụ isi. Amasị m ihe a na-akọ. So ọ bụ ofu ihe ahụ. Mana anyị ga-emenụ nke anyị na nkụ dị na mba na-egere mba nni. Nke ha we respect, anyị ga-respect ya. Mana mbọsị nke anyị ka anyị kwanyekwara ya ugwu. Na ọ wee mee onye ka emere ibie obi adị ya mma. Udo dịrị unu.